Ịkọwapụta afa nke tata na-agala nke nwaanyị a na-akpọ Chukwu Azọkam ma ọ Chi Azọkam. Ịghọtago? Ụfọdụ na-akpọ ya Chi Azakam. Ịghọtago? Mana abọpụtara ofu ibe. Ịghọta ebe m na-eje? Ọ nnukwu afa ka ọ bụ, nne. Ịghọtago? Nne na nna gị na-achọ ịkọwa otu Chineke si wee zọba. Ịghọtago? Na ndụba a na-ebi. Ịghọtago? Na ba tetara ụla na ibe niile ba na-eje na-abata. Ọkwetago na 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 ba na-agaba ya ba adụrụ ibe niile akaba na-achọ ịkọwa ba ji wee bụọ gị ya i wee bịakwuo ụwa n'akaba ibe niile akaba na-achọ ịkọwa otu Chineke si wee zọba, otu Chineke si wee zọpụtaba n'aka ndị ilo, ma ijibe mụọ amụ, ma imebe akaje. Ịghọtago? Ma mkparị akparịchaba. Ịghọtago? Mebi na ba mụrụ nwa n'oge. Ịghọtago? So ezigbo afa, nne. Ịghọtago? Nke nwoke na onwe ya bụrụ Chukwu bụ eze. Ịghọtago? Na Chukwu Okike Abịa ma bụ eze, ọ eze karịchara eze n'ime ndị eze. Ezigbo afa ka ọ bụ, nna.